Ụtụtụ ọma na ndị ikwu, ndị ibe, ndị enyi, ụmụnne na ụmụnna, unu asaala chi? Ụra hakwara ọfụma ma sitekwa n'elu akwa unu dị iche iche wee pụta ụra n'ụtụtụ a? Ọ bụrụ otu ahụ, ka otuto na nsọpụrụ na ọjịja mma dịchara Chineke anyị onye kere ụwa n'aha Jizọs, amen. Ọ bụ nwanne unu Maazị Ositadịmma Akụdịnobi ka unu na-anụ olu ya n'ụbọchị taa. Ụbọchị taa efuola ka o fotara anyị mma. Anyị nọ n'oge ndị Igbo n'ụbọchị taa ka anyị nọkọ ka Chineke nyere anyị aka. Ihe na-ekwu n'ụbọchị taa bụ ka ndị mmadụ si akpata ego ha ka ha si eri ya, ma ọ bụ ka ndị mmadụ si enweta akụ ha na ka ha si emefu ya. O nweghị ihe dị njọ na mmadụ kpatara ego ya were na-eri ya wee na-eme onwe ya obi ụtọ. Ọ bụ ihe dị mma. Ha mere ego bụ ka akpata ya ka mmadụ wee mefuo ya. Mana otu o si na-adị, ihe m na-ekwu n'ụtụtụ a, ma ọ bụ ihe m chọrọ ikwu n'ụtụtụ a bụ ka anyị mara ka anyị si eme ego anyị mgbe anyị kpatara ya, ka anyị mara ebe anyị dịgasị iche iche anyị kwesịrị itinyegasị ego anyị, ka ọ ga-abụ onwe mgbe ọ ga-eme ya ruo anyị abụrụ ndị arịrịọ. Ile anya taa, ị ga-afụ ọtụtụ ndị mmadụ ka ha si rie ego ha. Ụfọdụ na-aga n'ụlọ oriri na nkwari jide ego ha kpatara gbarie ego ahụ, ma ego ahụ etipịaghị, ha naghị esi ebe ahụ apụta. Dịka o si wee dị, inwe ego chọọ ka erie ego gị. O nwere ọtụtụ ndị mmadụ ndị dị njikere mgbe ọbụla ị chọrọ ka erie ego gị. Ha nọ ịkpọ ha na ha abịa. Ha ga-enyere gị aka rie ego gị. Ha ga na-etu gị ọtụtụ aha mgbe a na-eri ego gị ahụ. Ọchụrụ ọzụọ nke mbụ, aka ji akụ nke mbụ, o mepụrụ onye ọ na-ara ahụ nke mbụ. Ha bụ aha a ga na-etu gị n'ọtụtụ aha ndị ọzọ. Ị na-ewepụta ego a na-eri, a na-amụ, na-achị, na-etu gị etutu aha. Mgbe ụfọ etukwuo gị aha echichi nke a na-onwebe obodo nyere gị ya, mana obodo isi n'ime enyebeghị gị ya. Ọ bụ gịnị? Ka a na-eme ka obi na-atọ gị ụtọ ka ị na-ewepụtakwu ego ka a na-eri. Asị m onye erikwana ego, ma ọ na onye gonyekwere ndị mmadụ mmanya na ego anụ ụlọ oriri na nkwari. Ị na-ekwu ka ị na-emefu ego ka ị na-eke nkwụcha bụ ụjọ. Kpachapụrụ onwe gị anya maka ụlọ azụ. Ile anya ịhụ na ọtụtụ ndị mmadụ ji ego, ọ na-akara ha mma ịga n'ụlọ akụ mefusie ego ahụ n'etiti ndị enyi ha. Ha lọtazie n'ụlọ, ya bụrụ ndị nkeji nwaanyị, nwunye ha na-aha ego, ha sị na ego ha nọ. Ụmụaka ha achụpụsịa ha n'ụlọ akwụkwọ n'ihi ego ha dịrị, mana ha ejeela jee mefusie ego ebe ha na-ekwesịghị imefusi ụdị ego ahụ emefu. Ma chetakwa na ha nwere ụmụ, nwee ezinụlọ. Ha lọta, a na-akụpụtazi ha ma ọ bụ na ofu naira. Agwa dị otu ahụ adịghị mma. Ụdị ndị a ka ị na-ahụ ụmụ ha a na-achụ ha n'ụgwọ akwụkwọ mgbe ọbụla. Ha nwe na-abụ ndị na-akwụ ụgwọ akwụkwọ n'ikpeazụ. Ndị ọzọ na-ebucha ụzọ akwụ ụgwọ akwụkwọ. Ọkwa ụmụaka aka ji akụ. Ọ bụkwa ụmụaka o mepụrụ onye ọ na-ara ahụ. Ọ bụkwa ụmụaka ọchịrị ọzụọ. Ọ bụ ụmụaka udu ego, onweghị ụdị ihe a na-anaghị etu nna ha. Ọ bụ ndị a bụ ndị ọ na-aka njọ. Ụmụ ha na-anọ nọkata. Ọ gwụchakwana ma o nwere onye ọzọ Chineke metụrụ n'oyi, onye aha ewere ego jee kwụọrọ ụmụ ha ụgwọ akwụkwọ, maọbụ nye ụmụ ha ka ha were jee kwụọ ụgwọ akwụkwọ, maọbụ nwunye ha gbakere ala nweta ego were kwụọrọ ụmụazị ahụ ụgwọ akwụkwọ, ya bụrụ ha alaghachi n'ụlọ akwụkwọ. Ọ bụ ndị dị otu a ka gị na ha biri, ka ọ na-abụ ka gị na ha biri n'ime otu ogbe maọbụ n'otu ahịrị ụlọ. Ha ga-ana gị nnu, ha ga-ana gị ose, ha ga-ana gị mmanụ, ha ga-ana gị ọtọrịrị a na-etinye n'ofe, maọbụ na ofe osikapa, maọbụ ofe eji eri nri. Ihe ọbụla ọwụ, na-agbanyeghị otu o si pee mpe, ha ga-abịa kwụọrọ gị aka n'ụzọ ịjụ gị ma ị nwere ka inye ha. Mana ọ bụ ndị a ndị na-emefusi ego ha. Ọ bụ na onye ọbụla n'ime anyị na-ejiri ego anyị gaa n'ụlọ akụ tipịa ya, si ihe ọbụla na-eme na ya eme, anyị tipịasịa ya, kedu ka anyị ga-esi nata
nwanne anyị ihe? Kedu ka anyị ga-esi kụọrọ nwanne anyị aka n'ụzọ si ya, biko ị nwere ihe dị otu a nye m, biko chọtụrụ m ego dị otu a, aga m enye gị mgbe dị otu a. Ya mere nji na-asị onye ọbụla na-eme ego ya mara ka o si eme ihe ego. Ịkpata ego ọ dịghị mfe, ya na ọ dịkwara gị mfe, ọtụtụ ndị mmadụ ọ dịghịrị ha mfe. Ịkpata ego gị, ịbụrụ nwoke ji nwaanyị ji ụmụazị, ihe izizi ị ga-eme bụ iwepụsị ihe ị maara ezinụlọ gị ga-achọ, ihe dị mkpa n'ime ezinụlọ gị, ihe dị ka ego nri, ego nlekwa ezinụlọ, ịkwụ ụgwọ ọkụ na ịkwụ ụgwọ ụlọ, na ego ụmụaka ji aga akwụkwọ, ma ego akwụkwọ ha, ihe niile dị mkpa nke nwoke maara na o kwesịrị iwepụta n'ihi na ọ bụ ya bụ nna nwe ụlọ. Onye ahụ kwesịrị ego ndị a bata ya n'aka, o mee gịnị? Wepụsịa ha, ya wee bụrụ gịnị? Ya wee bụrụ ya. Otu a ka o kwesịrị ịdị, ka ọ ghara ịwụ oru ha na mgbe a si weta nke a, ọ dịghị, a na-achụgharị onye a ga-eje nata. Onye ị chọrọ n'aka ya ọ sị na ejighị, ọ ghọọ nsogbu, ebido mebere ya ihu na o ji, ọ chọghị inye gị. Mana o nwere mgbe iji ego dị karịrị ego ahụ ị na-achọ n'aka onye ahụ, gịnị ka iji eme? Iji emefusie na ihe na-enweghị isi. Ọtụtụ ihe na-enweghị isi riri ego ndị ahụ. Onye naziri ego mgbe o siwere gị ike, ma onye gị ọ bụrụ onye iro gị. Ọ bụ otu a ka o kwesịrị ịdị. Anyị mee atụmatụ mgbe ego batara ya aka, ọ gaghị egbu anyị mgbu mgbe ego na-adịghị anyị n'aka. Otu a ka o kwesịrị ịdị. Ụgwọ akwụkwọ dị mkpa, anyị echefukwara nke ahụ. Ụgwọ eji azụta akwụkwọ na ode mkpịsị eji ede, ọ dị mkpa. Ụgwọ ụlọ dị mkpa. Ụgwọ ọkụ dị mkpa. Ụgwọ eji ebupụ ngwongwo unyi niile asapụtara maọbụ nke anyị ripụtara n'ime ụlọ anyị, ọ dị mkpa. Ọtụtụ ihe ka anyị na-akwụ ụgwọ ya n'ime obodo mepere emepe anyị bi. Ihe ndị a dị mkpa. O nweghị nke ekwesịrị ha na mmadụ onye ahụ sị na ya ejighị. Ya mere anyị ji eji alụ ọrụ, agba mbọ. Onye nweta ego ya eme gịnị? Wetezie ya ọfụma. Wepụta nke ahụ ị maara iji gị na ndị ọyị gị ji akụri n'ụlọ oriri na nkwari, nke ahụ dị mma, wepụta ya. Ime ihe ndị a niile, wepụtasị ego a, dobesie ha ebe ha kwesịrị ịnọ. Nke ruru mgbe o ruru, ịmanye aka ebe a, wepụta ya. Ọ gaghị ahịa gị ahụ. Ị gaghị aga kụọra onye agbata obi gị aka n'ụzọ si ya, biko nwere ihe dị otu a, chọrọ m, aga m enye gị. Dịka m si kwuo n'oge gara aga, onye a na-enye tụmadị enye gị ma ị nweghị ike kwụghachi, ọ na-ebute mkparị. Ọtụtụ ndị mmadụ na-eme, ha sị na ha ga-eweta echi, nye m aga m enye gị echi. O ruo echi ha agaghị eweta. Ị na-aha ya, ọ bụrụ nsogbu. Ndị mmadụ mata gị na iwe ụdị onye dị otu ahụ, inye gị ihe ga na-ara ahụ. Nke ọzọ anyị ga-amatakwa bụ na ndị mmadụ mara na ị nwere ezigbo ọrụ ị na-alụ na-enye gị ezigbo ego. Ịnata ha ego na-esi ike ụmụ ego kọ gị, maka na ha elere anya, ha tụrụ gị anya ka ị nwee uche ịma ka ị ga-esi hazie ego gị, ka ọ ga-abụ nke ruru mgbe o ruru, ego ya nụrụ, ọwụ ha ebịa na-agbakeri ala achọ ebe ị ga-anata ego. I butere onwe gị mkparị ma ọ bụ ọkọmọnụ. Ihe ndị a niile dị mkpa ka anyị mee na ndụ anyị. Ijiri ego iji eri nri, ọ dị mkpa. Ezinụlọ gị ekwesịghị ibu agụụ ma ị na-akpata ego. Ekwesịghị igbu ọnụ. Ezinụlọ gị abụghị ndị a ga-eji na-eme ihe ọchị, sọsọ ihe a na-akpọ garị ka ha na-aṅụ. Ezinụlọ gị abụghị ndị mmadụ lee ha anya, leda ha anya. Ezinụlọ gị bụ ndị a na-eme ihe a na-emasị, ezinụlọ a siri ike, ezinụlọ a dị mma. Ndị mmadụ ewere unu na-eme ihe atụ nke ọma. Ọ bụ ya bụ na ọ dị mma na ama ihe anyị na-eme. Otu a ka ọha m n'ọnụ. Anyị ga-amalite ebe anyị kwụsịrị. Ụbọchị ọzọ anyị ga-ezukọ. Ka ọ dịrị nwoke mma, dịrị nwaanyị mma, dịrị ikwu na ibe mma, na eke na orie na afọ na nkwọ, ka ọ dịchara anyị mma. Ihe ọbụla dị mma anyị na-achọ ka Chineke nye anyị ya. Mana nke bụ isi bụ na anyị emekwala onye ohi Chukwu mere ihe ọma anya ụfụ. Ka anyị soro ya ekele Chineke mgbe ọ na-aṅụrị, ka anyị soro ya ṅụrịa. Chineke elechi obi anyị hụ na o mepere emepe. Ọ ga-emekwara anyị. Ele ya anya, o nwere ike imere karịa ka o mere nwanne anyị nwoke maọbụ nwanne anyị nwaanyị. Ọ bụ ya bụ na ihe a na-aga siriri werere. Ka ọ dịrị anyị niile mma na ihe ọbụla dị mma anyị tinyere aka. N'aha Jizọs, amen. Ka ụbọchị taa gara anyị nke ọma. Ka ọ dị n'ụbọchị ọzọ. Ndewo.